Why do you see? Where do you
Thank you.
That's that. Wow. I'm not going to go. I don't want to go marathon. Papa, tá com qual?
ORAMA Etiti Now what's that? What's that? What do we do?
Now 1 carton. Okay, 10,000 naira. Okwa begara bana begili. Oba na ba je tutu ini. Maka okwe nwani anwula anwu. Babu mmozo. Ndi ka magwa odi mo. Oka na me. Kizi bana mu chekere gunu. Ana me kere gunu. Sina ba ko kwa lunu. O wele ba di na ba. Ile na ba ku wele ibu. Kida okwe nwani ha. Okwe nwani na mo ogwu bulo hu maru ne mo hu ari ne rinne. Okwe nwala hu di na ba di iche iche. Okwe nwala hu na miwu. Okwe nwala hu na mudora. O wele no ro mo wo na mu omu. Ura ko wese na mu nine. Nna ka ọka unu malia. Nna ka ọka na miwu. Nna ka ọka na miwu. Nna boy nneke. Oyo buna mandaku ya. Ogo mana nna ka ọka. Thank you. Nna ka ọka wa. Oputolo bi be mmanya. Oputolo bi be mmanya. Na 1 carton. Oge le pisi akwa. Munna ka ọka. Obar la zobar niru. Mwata ogwa begili. Na 40,000. Wana baje tuti ni okwe nwani ya. Na baje tindi baba kadobu. Siba de liyo. Na omu wane ogo yo bana jikobu. Awara yoro nana. Only kama kwa nna koka na mmu ya. Odi ko mma. Mmu nne koka. Na nne koka. Ndi mbi wa le kere kwanu unu. Suno pakolo unu o. Sunu deje o. Nunu emeke. Dalu no ro bale. Agora. Bere ne ke gunu. 40,000. Nne.
onye dị ukwuu, onye kwesịrị ntụkwasị obi, onye bụrụ ihe niile, onye na-adị site n'ọgbọ ruo n'ọgbọ, onye a na-ezenyere mkpụrụ mbido n'mkpụrụ njedebe, onye kesịrị ụwa chịrị n'ọba aka ya. Anyị na-ekele gị n'ehihie a n'ihi mmeso ọma gị na amara gị na ebere gị. Anyị na-ekele gị n'ihi oke ịfụnanya gị na ndụ anyị. Anyị na-ekele gị onye si n'ebe dị iche iche wee kpọrọ anyị bịa maka akwamozu a. Anyị na-ekele gị maka ọgbakọ nke anyị na-asị gị n'ala ekele, anyị na-asị gị n'ala otuto, anyị na-asị gị n'ala mbunye elu site n'ebighị ebi ruo n'ebighị ebi n'aha Jizọs. Onye anyị na-ebute elu elu anyị na-ekwesịrị ntụkwasị obi anyị n'iru gị chọtọ ọbara maka Jizọs Kraịst. Baịbụl sị na ọbara na-ekwu ezi ihe karịa ọbara ebe nke ọbara nke osote n'isi anyị n'otu n'otu mee ka anyị dị ọcha karịa sno. Anyị kpere n'aha Jizọs. Onye na-amị abụ eze anyị na-enwere mmemme nke a, onye nwe na-enyefe n'aka gị dị ike. Nna nke amara Chineke nke eluigwe, ihe ọbụla anyị ga-eme n'ebe a n'ụbọchị taa anyị na-enyefe n'aka gị. Ekpere na-arịa anyị bụ kwe ka ọ gazie nke ọma. Baịbụl sị na ihe ọbụla nke tinye n'aka gị adịghị ere ule, ọ dịghị ata nchara, ọ dịghị emebi. Ya mere anyị na-enwere na-etinye n'aka gị Chineke kwe ka ọ gazie nke ọma n'ihe niile gị. Chineke nke eluigwe, ndị nọ n'ụzọ na-abịa anyị na-enyefe n'aka gị Chineke nke eluigwe, ị ga-enyekwa ha njem ụjọ. Nna nke amara n'ihe niile onye so gị ka ga-eweghachi Chineke n'ọnọdụ a. Nna nke amara Chineke nke eluigwe, nwanne anyị nwaanyị anyị na-enyefekwe n'aka gị onye so ome ka ijigidesie nne na ezinụlọ ya ike n'ime ịchọ ozi nke akwamozu a. family ndị EkweMmuo maka na ọgọsị na ụbọchị na nke ndị EkweMmuo pụtakwuo kelete EkweMmuo anyị kelere gị na daalụ na-eje ọgọsị na ọba nwụrụ agbọghọ bụ onye ọrụ military ka ọ bụ ọgọsị wetara 5,000 naira ọsị na anya ji akwado gị na ụgbọ na ndị bụ maka akwụkwọ oge ya ọgọsị na abụ mgbatị ka m tegodobe mma amaghị unu akwụkwọ na-akpọ m ndị kwụ ọtọ na-abụ ndị ọgọ mgbatị ka abụgodobe onye bụ dị Chidimma Nwụdọba onye bụ Chidimma Nwụdọba Chidimma bụ eme bụ dobokwe nwanyị ya okwenwanya Nwụdọba bụ Chidimma ọbana nụ Chidimma ebe wazibụ ọdị wazi ọdị bịa wabụ nwa egwatụ n'ọdị wabụtụrụ wabati mmanya waje wele mmanya ji akwa ya bụ seaman ọ dị n'ebe wajele 10,000 naira wabara n'azụ weta ụgwọ akpa ego ise n'onye bụ ego ọjị mmụduru ndị na-alụ dọba na ụmụnne ya ndị ka mma gwa ndị ọdị na-abụ mmụ agwatụ n'ọdị ndị ka mma gwa wa ndị ka bụrụ mmanya wa adị m kele unu a na ọgbakọrọ unu unu ndị eje mbana alụnụ abụji na-eli elu igwe krazi ube mere aka ọ dị mma o welibe kwụ n'ọgbọ unu n'okeke ọkpụkpọ dịbe anya n'aka okeke ji ụdọ ji ewu unu wụlịa okeke ji ụdọ ji ewu okeke nwa agwụ ọtọ ji bụ mmaja akwa n'aka ewu bụ onye mmụ okwe nwanyị akpụ ya bụ ụmụnne eke ọka akpịrị nna eke ọka
Raja kwere mmanya. No, Ogbuefi ana nwa mmanya nwa na-aka akọ. Okwu ya na-aka ata mmadụ ụtọ. Na ana mmadụ mmanya nwa na-aka akọ ebe wu. Ogbuefi anyị na mmụ ya kpụtara ewu. Bagwe ya ile nna ekoka n'ezuru nna ya. Sị maka ebe mmiri. Nika mmakwa mmanya ya. Udaba. Basila akwaba ona no nwa chide kwa nwani a mema na chide kwa nwani okwe nwani a okay ya thank you Basili budelo wi ba manya na bu 12 rooms onya lu 12 rooms asi niko chebe o adiko na me 12 rooms anya diwe madi hijadia Basili akwaba oge adi ni bokwe nwani aba Oba televisi akwa. Na bu na akwa o. Oti egulia oba begili na 40,000. Basi ndo gele bi gurina. Nika mna meba, nika ba basili. Basi ndo oba tele kula ka boyo. Kwanya aka. Oku. Ale kele weriki. Oku. I'm working out.
Obe
Ogbuefi ndị Okonkwo ewanya bụsiri iwe na ụmụnne ya na mmụọ niile butere iwe ego na-ebe hwane ndụ akpagara bụ ọgba begili na 200,000 ndị ka gbakọrọ mmụọ dị maka na ejire bụsiri ogbo ugwu ndị ka mma agwa ya hey ọ dị mma onye kwen onye kwen onye kwen Wali mo daga, wali mo daga, wali mo daga. Zira ane kelegi, ane keluru sunu bana, roba keluru, bana nubia nanya, unu kundu bana, ala jaunu, ala ni, roba keluru, bana ni. Nobo. I want to wear 10,000 naira there. Oh, Munna Tonia Roba. Roba na Nwa Makana kwe. Naba Tonia. Namu Melimu. Oh, Munna Tonia wa. Mabu to ibe manya. Baje lo busy akwa. Baje 10,000. Na baje tudini. Makokwe mwenya mulamu. Nika agwa. Banani. Agene welunu. Sunu bana. Nda jadele gawa. Mwatu na mwatu na kwe. Mwatu wa kutana akwa. Baje 5,000. Na baje tudini. Nika magwa. Ekana agene kunu mbana ni dalu ni eji mamelopu jego ile na 10,000 naira mu banane kwe ba museum banane kwe weno lokwe wani ya baleoke oko gubi Neuno bana, neuno pia mwana, bana badala temma. Lero pia mwana ana oburu. Ko bana kabili. Beso bana wa kuta ka abo ngoro. Oso bro wimbe kama na waka lakalele. Ko mu bana ne kwe na bujo. Na ne 1 year. Ba wo tele ko, ndi mu jabu ka abo, ndi de ko ndi mu jabu. Ba wo 10,000 naira. Na je tutu ni okwe mwana. Ko ko na bro, o to goro. Me wa makobo. Mo bana kele lulu. Hey, odi mo gbe ara anya. Ogbe ole. Nekani ma anya naka. Na iye jwo maka, ego de maka, akwa de maka, ma de maka. Kenje egwu de maka. O ndo ogolongia. Oye de ka woku enwa ania. Na no nwani be ndo ogolongia.
onye dịka nwoke ya nwaanyị ya na anụ nwa n'ibe ndị ogolombi ya na mmịata igboro nwaanyị aka obodo gbalịgbalị hụ nwaanyị aka va butere ụlọ akwa vateli 20,000 va butere mmanya labaji etutu ini maka ọgọ nwa nwụrụ anwụ ndị ga-agwa ndị mmịata ndị ogolombi ya a kere welu unu onye bụ ihe ọma nwa obe aka okwe nwaanyị agwụnye aha okwe nwaanyị agwụnye aha okwe nwa bụ anwụrụ ọbara jụ na gara oge ebu otu oke nwaanyị ya na akpọzọ nyekwa ibe tata o wetara 5,000 naira ọ na-enye nji kwenya pụta mmanya ya ya nyere ụmụnne okwu ya si ya dịka gbanwe dịka ba maneji ya si aka ọbụrụ maneji nke a bụ management ihe ọma a ga ewere gị mgbaala nwoke nwaanyị ya eleghị nwoke nwaanyị ya eleghị na nụ inyere nwa agbọghọ ya na mbịa ndị na-akwụ na na-ewu wepụrụ ibe mmanya wepụrụ okata mmanya wepụrụ ebisi akwa wepụrụ 20,000 ya bụ ọgbakọ ebisọ ọgbakọ etiti ndị oge rice nwoke nwaanyị ya nwaanyị akwụkwọ ndị na a ga-ewere ụlọ n'anụ ụlọ ọ na ndị ebe alụ gbara mmiri aka ebe anyị nwoke nwaanyị aga nwaanyị ya na ndị nwaanyị mara ogbara mmiri aka ndị mmiri aka wepụtara ibe wepụtara ụlọ akwa wejere ụkwa tọrọ wejere ụkwa bara na egizi na 5,000 ya meje tutu ndị ọkụ ebe anyị nwa dịka masị ha mmụọ eze anya dị n'ime mmụọ ọba ndị mmụọ ọba kwụ ọtọ ọ bụ ndị uche nwoke nwe anyị ya bapụtara ibe mmanya bapụtara ofisi akwa bapụrụ na akwa bapụtara 8pm n'ọnụ oyibo 8pm ọ bụrụ 8pm ekwumazi anya ọ bụrụ ka nke ka nwụwanye ya bapụtara 5,000 na bi bapụtara 10,000 maka na ibe dị amadụ bapụtara 10,000 atọ ya bapụtara 10,000 ka ọ dị ọ na-ebe tutu inu ndị mmụọ eze anyị n'ime mmụọ ọba ọkwa dị ya a gara n'ugbo uche mkpọbiri ibu ọ ndị mmịata ọdịgbo nwa jidekwa nwaanyị ya na nwa Okwenze Okwenze oyibara mmịata wapụtara ọkpati mmanya wejere ụlọ akwa wejelie 40,000 ọgwa be gị ili na-eji etutu ini maka ọkọ nwa nwụrụ anwụ ọdịgbo na alụmụ ya na mmịata wepụtara iwe ndị ga-agwa ndị mmịata anyị kelele unu wepụtara ibe mmanya wejere ụlọ akwa wejekwelie 10,000 naira na-eji etutu ini maka oke nwaanyị anwụrụ anwụ ịga m agwawa ndị nna m omerikwa anyị gara egwere unu mbana na-eje ndalụ obi ọla obi abụja o nwere nnukwu ibe dị n'ọkọnwa ibe n'ọkọ kwukwere ibu ọ ndị nne obi ndị dị nwe bụ ndị be nnụdụ ọba ụba butere ibe n'ime mmoto nnụdụ ọba bụ na-eto na bụ ndị bebe ndị okwe elogwe na mwesi ụgbọ ndị ọgwụ okwe echọbekenebe
dogo muge na ngura mu ngwa Kaptele ibe manya. Kaptele una akwa. Kaptele 100,000. Bana waje tutinyo. Makoko wa mlawo. Nika kwa ngi boso. Agere welunu. Nekere se bigwe. Azuru kana. So na agu. Baba ko lunu. Alunu. Dejemi. Ne tomu ya. Niabada. Niabada ndi bodo ba na ndi ne tole. Na mosudi. Obia? Ana nu ne na muemu. Na nu le do na muje. Okuba o de lo ba begise. Ona nyaje tutu. Makoko wa wala. Kwanya? Obugo. Agere ko digi. Je da lu. Ubea nanya. Abujodi Eji mego naka. Ebe ni mamelo ku. Ewe na ego kwa kafo. Ego bu 20,000. Okay? 20,000 kafo bo lu bolu ko. Mo iba abu. Lu bolu. O kafo mo ya wo to. O kafo wa na o ro be wa kana na. Lo ro ko do re. No mo na ma lo ko. O do ba be gisa. Orama. Reja. Ada lu makan. Ada di rumah na mu na. Ni kama kwa kafo. Apa gulu. Age welu. Chumbana. Mono. Ona mekere mono. Tena mo gbe video. Iko ebe aji dara ba bo, ai bo mo kida o ze alo. Mo no wu. Oya bana no na ba bo ya rama. Ya ma na oku ya nwani ya. Na nna mu melogwu. Owuto. Ya ga aji dara ba. Na nna mo oku ya nwani ya na nna ba meke o. Ababia sika awewa. Na nna mo oku ya meko wa. O me lo Colombia, me yo Colombia na eme. Be mesia no na ko na le. And ni be na de maro wo bo maro woro mu ya ahwa anya. No ma na ahwa nna. Ai ba bia sika ai bo ba. Bana se ba di ba. Ba woro na woro ga bra woro ga na wo ya ko na baba. Na mo ku ya wa anya meliri nna. Ai bo mo kina wo za alo, ai je lo ba ba ti ma na ba. Ai je wuli 50,000 naira. Sima na ka je tu na ka no bu. Ora me kene muno. Dalo. Aha. Oni mwaza namo. Mwaza namo. Umaneke. Ni mwaza namo. Wana dawa. Une ni bani bana rekote. Ye bando projo na plaka na kawabo. Ebo ni ba yara ni ba imani ba wana. Nibesia. Ona wea. Dalo ni not. Mwana ke ni mamu jam. Aina kadunu. Wala bale kadunu. Aina kadunu. Oba ko walunu. Dalo. Bani. Ndị nna m ndị ọrama Ogbuefi ndị ọga anyị biko ndị nna m nke onye tiri nyaze na etu ala na anyị etusigobere mana ka anyị na-aga anyị bụ ndị Mmụeze Anam Ogbuefi Ole ọdụ m ka nke bụ nna du anyị na nlebe anyị bụ ndị Mmụeze Anam, anyị bụ ndị mmụọ Aleke, anyị bụ ndị mmụọ ile n'ime mmụọ Aleke, anyị bụ mmụọ Abịa n'ime mmụọ ile, anyị bụ ndị ọramụla Ezeorise n'ime mmụọ Abịa anyị babụrụ m kwuo ma nọ nwa ọba ọba ncha na ndị ụmụnne ha na ndị nna ha ma ndị ikwu niile ma ndị ọgwụ
na nna anyị nwụrụ a na-akpụ ya tata ọ ntụtụ ndị ka anyị bịara dịka esi eme na omenala ibe anyị bụ bịa dị nne onye nwaanyị duru anyị ji maka ya bịa n'ebe nwa bụ ada ụnụ nwaanyị nwa bụ ọbịa mma nne Chukwuebuka ka anyị ji mali ya ọ nna anyị ka ọ bụ ya bụ nwunye nna anyị ọ maka ya ka anyị ji bịa anyị ji ụdọ nwere na ego so ego nwe bụ 200,000 ọ dị na envelope mmanya bịa akwa bịa mọltụ akpati mmanya na dịbe aka bịa mọltụ bịa biya bịa akpọbaza nke nwere obi mgbe mana anyị si ka anyị bịa ka anyị nọ n'ọbụla ya nọ ndị ọka anyị kwụrụ ụgwọ na ome unu na omela anyị apụta ọma anyị na omela unu na ọdụ nwa ka o jide ka anyị si ka anyị bịa ndị nna anyị ekele m unu ụmụ ya na-eke ụmụeze anọ m daalụ Obeana owu na akwati ya ọba begi so sokwe onye putere bele ke ode na bu duko makina wewe anya ele ko ebu de je owu ka to owu na akwa ọba begi so nika ma bele ele ke bana radio ọba ko ge beje Obeana anya Obeaku Michael abijine lebi umpuzi amu awa umpuzi amu apta falozo umpuzi apta falozo na ima maneke ale kwato kwa wania na numa okore woba ni mama maneke ndị ọga dị kwanza nwee na mdogo pia nwanyị awa na mdogo na akwa wa bajelu wakati mmanya bajelu kwenye 10,000 kuna baje tutini podo umane kama milioni wa nika mako mwana ke mako kwa kana kwa bulu ayi kele bulu sunde je dalo kele bulu ademo Osuna ma kwalia ndị jide kwe ya bụ ndị onowu na-ejeli je nwa ka ije ebe alụ ụlọ ka ma nwere egwu na ma nwa ka akọ rịba ijije ndị ka magwa ndị nwaanyị ya mkpọmkpọ a kere kwelu nụrụ mba ana na akpụrụ na-eje Noruso Obeaku Obeana anya enyi m ego n'aka ego bụ ewetele alibato dọba nwanne chara dọba na mmụọ ji alibato dọba na mmụọ ji o wetara okwu akpa ego ise ọ dịghị akụtụ mmanya ya ji etụ ndokwe nwanyị ụtụ mmanya maka nna m anwụrụ anwụ alibati ekene dịrị gị mba na ekene ego gị ọ dị mma Obeaku Obeana anya ọ dị mma okwe nwanyị ahụ ndị mmadụ kwụ ọhụrụ nne ọ hụrụ nwa nne ọ bụ dị ebe ọhụrụ aka na-abịa lele
onye kwụ ọtọ bụ nwanne nwa Chidekwa na mdọrọ na mmụọ akwụ Chidekwa onye bụ nwa ya Chidekwa nwa nwụrụkwa oke nwa ya nwụrụ ugbo ụmụ ya anya butere katọn mmanya ba jere mmanya ji akwa na mmanya oyibo ba jere ụlọ akwa ba jere 40,000 ọkwa bekili na je tutu ini maka hụ na ba nwụrụ anwụ ọkwa dị na akwalịba si anya nwụrụ nya dị ndụ ebe si anya nwụrụ ebe si nya tutu ini ọrụ n'ugwuru ọ batara ini nwe ba butere ụlọ akwa nwa ba jere ba kpati mmanya ba tewere mmanya ji akwa ọkwa bekili isi ya na ba je tutu ini okwe nwanne ya ndị mmụọ bụ agana egbu unu mmụọ ọgụdị ma nwụrụ agana egbu unu ị na-ekelele gị nnọọ nke ziri ka ibia ka amagodo ebe a na-akpọ gị n'ava aba m bụ Ogbuefi eze Elisiakụ. oke onye ebee ka ị bụ abụ m onye ORAMA Etiti n'ime ORAMA Etiti mbụrụ onye mmuchi. oke anyị batara obodo a wee pụkọ Ọranaeze si wee jụọ anyị nwesị ka anyị jụọ gị kedu ibe na-eme tata Ọranaeze ji wee jụọ na be unu Ibe kpatara na Ọranaeze gbakọpụtara n'ụbọchị nke taata onye mụrụ mụ na onwe m a na-akpọ Okoye Okonkwo eji isi osi mara Nze Chinemeze na Anam na na-eme beri ya tata o si na mọchụarị kwanata na biya tata a na-eme mmemme enimozie na akwamozie onye bụ na ịbụrụ na ndị mmadụ gbakọjuru ebe ọbụla na-eli na anwụ nne bụ onye a na-akwa kedu ka gị na ya bosi dị onye ka ọ bụ n'ebe ị nọ yes ya bụ onye a na-akwa bụ m bụ nwa izizi ọ mụta mụ bụ dị ọkpara ya ọ nna m ka ọ bụ. kedu ekpere na-ekpere Ọranaeze ndị ji maka gị wee si ebe dị iche iche wee bịa tata ekpere m na-ekpere Ọranaeze ndị ji maka m si ebe ọ nọ wee bịasịa ịbụ m ekpere m na-ekpere ya bụ na aka bịara n'udo na nwa ya eli n'udo nwụọ n'udo ma nakwa n'udo arụ esi ebe ike ọ nakwa ọkwụdo ezinụlọ ha n'udo na ọṅụ arụ isi ike. kedu ekpere ị na-ekpere ndị ọgwụ ma ndị ọgwụ gị ma ndị ikwu n'ebe dị n'ibu unu ma ụmụ ndị ji maka nnaba na-agwa tata ndị ife ọzọ dịkwu gị ana m anụ ka ị na-etu nwanne ya kedu ihe jikọrọ nna nwanne ya onye bụ nwanne ya wee na-etu ya bụ nna m bụ Okoye Okonkwo na-aba nne ya bụ nwaanyị anya nwa mana anya bụ nwaanyị anya nwa zụrụ nna m ọbụma zụọ onye zụchapụta ya mmadụ na-arụ ọ bụrụ nya ka eji akpọzi ya Okoye nwaanyị ya aba nne ya nazialụ aba nne ya mana aba nne ya bụ OkonkwoMmuolokwu. obi dị m sọsọ anwụle nya bụ nna unu na-akwa mgbe arọ one ka ọ dị ya bụ nna m anyị na-akwa the 98 years ka ọ gba n'arọ onwe nna mmụọ ị nwere ike ịkọwara onye ọdị mmadụ nna gị bụ ife ọ bụ na nna gị ama na ya ome mmadụ nna m bụ ihe a na-akpọ nna m bụ ọgaranya ahụ ọma nna m na-anọrọ n'ebe ihe na-esiri mmadụ ike nna m bụ ọrụ ugbo ka ọ na-alụ nna m na-ejegodo ugbo n'ụtụtụ ịkpa anya aka na ego dị ya n'ugwu ọ na-eje ọrụ n'ehihie ịkpa anya aka na ego dị ya n'ugwu ibe ọ bụla bụ ihe siri ike na-emere ebe mmadụ nọ nna m na-abụrụ ya nwe nwepụ iru ndị nna m mere ibe rinne nna m gwara anyị ụlọ na-abụ ofu mbọsị bụ nwoke a na-akpọ Okoye Okonkwo nwa na ụlọ nke ị na-ene anya mbọsị ọ na-awụ ya ka ọ na-awụkwa na Asaba lụọ na-abụ at once ya bụ nwoke mere ibe gbara igwe mmadụ hale ya bụ nwoke bụ sịsọ mmadụ na abụkọfadị nnewe na nnaba mụlụba ife ọzọ anyị nwere ka anyị jụkwuo gị anyị mara na ya egbugo gị oge mana ị nwere ike ịkọwara anyị ife ọ bụ na nna gị na-emekarịsịa ORAMA Etiti Anam ji wee fụ ya n'anya nke ukwuu ibe nna m na-emekarịsịa ORAMA Etiti ya n'anya nke ukwuu
bụ na nna m mụrụ m bụ mmadụ ọra. Nna m na-abara obodo n'iwe. O nwere iwe a na-eme eme ka ghara ịkpọ nna m bikọz ọ daa n'ego nweta. Ọ daa n'iwe a na-eme ka ndị mmadụ gbakwụsịrị m iwe obi anwụle. Ọ ihe eji mara. Daalụ rinne. Thank you. Obi dị m sọsọ anwụle maka na gị bụ onye na-agwa nna gị na ọ bụrụ nna gị na-agwa gị. Dịka o si nwee dị n'ọfọ na ọnwa ya akwa onye nwụle. Okwu osi na ebe ọ bụ na nna gị kasịrị nwa eze ịkwụ anya na ihe akasịkwu zee mmụ gị akwakwu obi. Ekpere anyị na-ekpere gị bụ ogologo ndụ ya na-arụ isi ike. Anyị kwuru si na mmụ gị ya na-azụzi gị maka na amara m na ịmụtago ndị na-azụ mmadụ. Daalụ rinne. Anyị na-abịa ka anyị bịa na njikọta. Kedu ekpere na-ekpere ọranaeze ndị ji maka gị wee si ebe dị iche iche wee bịa? Ekpere m na-ekpere ọranaeze ndị ji maka m si ebe dị iche iche bịa bụ na ka ba bịara n'udo na ba ya na n'udo. Onye na okwudo ezinụlọ ya, onye na ibe nke ọ ya ji na-abụ wee gaa n'iru akarịa ibe nke ọ na-abụ bifọ. N'ogologo ndụ na-arụ isi ike agwala onye ọbụla ọjị n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Mmụ gị ndị na-abịa nwụrụ nri n'ebe dị iche iche tụtasịla aka amụta m na okwu n'imepe maọbụ ịbọ ya atụta aka n'ụdị dị iche iche. Kedu ekpere na-ekpere ụmụ gị ndị na-abịa nwụrụ nri? Ekpere m na-ekpere ụmụ m ndị na-abịa nwụrụ bụ na a ga-enwe ndụ n'elu ndụ ma nwee ọganiru n'elu ọganiru, ibe akụ akụ, ibe enwe enwe, ibe agamniru ya ezughị oke na-arụ. Ya bụ ekpere m na-ekpere iwe maka ị na-ekenele gị. thank you. Kedu ebe a na-akpọ gị n'aba? Tie nwa obere amụ maka na nna gị ka ị na-akpọ. Mba Alex OkonkwoMmuolokwu. A na-akpọ m agbalụsịa gị. Mana eziokwu agbalụsịa. O nwere mbọsị ngwụla egwu mkpọrọ gị afa na ya mana nke ikwule ka m ji wee chetie. Kedu ife ị na-eme tata? Abụrụ m ka ọranaeze tụjuru na abụ unu yili white gị na ụmụnne gị. Ị nwere ike ịkọwara anyị ife na-eme tata? Anyị na-eme bụ na anyị na-akwa nna m bụ OkonkwoMmuolokwu. Eji agba ogidi nwa mmalụ tụọ nwanne isi osi. Ya bụ nwanne onye ọgbadoro gbarapịa. Ibe eji akpị onye ọgbadoro gbarapịa bụ mkpọ na-egboro ndị mmadụ. Ọ gbadoro ebe mmadụ bịa obinye gị ego. Ọ bụrụ ụgwọ naira ka o nwere obi esi gị nye. O nwere ike ibie gị ma jee n'ibia ọbụla onwe ezigbo nke dị ya. Ọ bụla ahụhụ o nwere. So onye ka eji akpị onye ọgbadoro gbarapịa. Ọ dị mma. Ka obi dị gị tata ọ bụ gị na-akwa nna gị na bụrụ onye na-akwa gị? Obi dị m ụtọ maka na ọ kago nka mụọ ụmụ. So na ọ kago nka ka mmadụ si aka. Ọ ya kasịa nka ọ nwụọ mmụ ya akwa anya na ọ bụrụ mmụ ya akwa, ọ bụrụ nna ya akwa nwa. Anyị kenele gị rinne. Kedu ekpere na-ekpere ọranaeze ndị ji maka gị na onwe gị wee si ebe dị iche iche wee bịa ma ụmụnne gị? Ekpere m na-ekpere onye ọbụla bụ na onye ọbụla ji maka mmụ bịa maọbụ eji maka famili anyị bịa. Ekwu m na ọ nara anọ na iji ya abụsịrịrị werere ụkwụ o ji bịa na nke onye eji na ya amagharịa ngozi ka ya enweta ya. Ekwu m si na o nwere ya akwa ozu na bịa ihe ọma ka ya na-arụ. Anyị kwuru si na ọka ịkọrọ ka o lele wee kwuo si na ịkwasị nna gị na-arụ isi ike ya na ogologo ndụ ọmụmụ na ụba ibe akwa akwa ibe anwa nwe. Kedu ekpere na-ekpere ụmụnne gị ndị na-abata nwuru? Nne m na-abata nwere ekpere na-ekpere ya bụ na ego oyibo ya abịawa abata ma bịa kwakwa ozu dị eji akwa. Egwu m si na wee nwere nsogbu na okwu akpọrọ ha n'ebe ha nọ. Ebe ha tiela aka na ọyiwa maka eji na-enweta. Okporo ụzọ ya eruo elu isi. Wa gara n'elu mbọsị agwụ na-abịa na agụ elu ma wa gara na mbọsị agwụ na-agụ anyị. Egwu m si na iwe maka eji na-enweta. Ka ịgọlụ ka o lele wee kwesị na mmaji pụrụ mmaji ọ bụ na ịkwasịgo nna gị na-arụ isi ike. Ị na-ekenele gị? Ekene m. Ka amalịba na-akpọ gị n'aba? Mụ bụ Chukwuma Udenze nwanne ya. Na-akpọ m igwe netwọk m ọbụla. Kedu ife na-eme tata? Abụrụ m gị na ụmụnne gị n'ile white and white. Udo adịkwa? Udo dị. Amụọ mmadụ ejide eli olu. Mmadụ nwụrụ anwụ ejide eme ya. Ife anyị mere ata na anyị na-agwa nnukwu nna anyị bụ okpokili nwanne ya, okpokili nwanne. Kedu onye ọ bụ n'ebe ị nọ? Ọ nna gị ka ọ bụ? Nna m ka ọ bụ maka onye atọrọ nna m na-abụ nna na-apụta uru ya ndị ka ha ji meziele nna sizi nna m nwụchara. Kedu ekpere na-ekpere ọranaeze ndị ji maka nke na ụmụnne gị ndị na-akwanyapụ ozu wee bịa tata? Ekpere na-ekpere ya bụ na n'ugwu ha ji bịa na nke ha ji na-aka ya mma na ya n'obodo ezinụlọ ya na arụ adịrọ ma nwana wara ama mmiri na-ama anwụ ụrụ onye na-emele bụsa ya nwa amele ewutụrụ m n'okwu na ya marụ
Daalụ enu. Anyị bụrụ si na ọka ịgọlụ ka o lele. Daalụ rie nne. Subhanallah.